They say that the Soludo don't deploy more security for inside the place where they call Onitsha. Waiting be the work of this security. This security have come there to stop sit at home in Anambra state. As it dey hot right now, they say that the one woman don't call outside prophet evangelist Ebukobi. He say Ebukobi don't finally scatter in home. He say the camp thing where they happen now, say in house now they go yata yata. No be small thing o. As the woman don cry come outside, call all the whole Igbos to come for in rescue in the name of call Ebukobi to call back in family and reprophesy again. My wonderful people, let's go and find out how this thing take dey happen. Hello my wonderful people, welcome back to Balabas GC. If today na the first time wey dey come across this wonderful channel, you are highly welcome. We still dey here dey bring you updates back to back as e dey hot. My people, no be small thing o, as say things dey happen. Many things dey happen for inside Nigeria. As we dey talk right now, they say that the Soludo don deploy more security. Enter inside market, say e no wan sit at home again, and those men don come outside come talk put for the matter, which we go show you the video before we go come back come proceed for the next update wey we get for our hand. Ebe anyị nọ ihe akịta bụ na modern market ka e wee na-achịkọ ọnọdụ ahịa na-azụta ata na Ọnịcha. So ndị niile na-achị ahịa juru ebe akịta. Ndị anyị na-eme expect ma ndị na-azụ ahịa n'ime ahịa ha nwancha ibe azikwu nke ahịa na-azụ, because na ndị security ma all the executives of the market nọ si ebe a niile kịta. Ịgbagokwu agbago kịta anụ na-ekwu anya n'ogonogo efukwa ma polisi ha kwụcha akwụ. So ndị security ndị nke ọzọ nọ patrolling na ndị nke akịta anụ na-anya efukwuo moto ndị AVG Anambra steeti ha nọchakwu side a. So na ihe anyị na-eme bụ every sit at home na enwe ọzọ sit at home na Anambra steeti. Na ihe a na-eme bụ ahịa niile mepesie ka ọ bụrụ ihe kwuru ka a na-eme. So na ya nwere ihe dị ebe a kịta. Ebe a Sokoto Road ma ndị na-ebugharị ahịa mbugharị ma chairman Sokoto Road bụ ya nwa na-ekwu okwu n'azụ m ihe a kịta, ọ isetebugo m ya. So na ya nwa bụ ihe dị na ya. Ndị a bụ ndị bịara ahịa kịta, ndị a si Bini wee bịa mana nwee kọstọma ha na-eche. So anyị na-eme expect ndị mmadụ pụtasịa ka ọ bụrụ ife ekwuru ka a na-eme. Even chief security of modern market Jude Mbado Weke mezie onye isi security Ikemba Nwande Nwokoye doctor aha karịrị akarị na chairman modern market. So n'ezie ọ na-egba onye isi ndị Butchers Association. So na ndị na-ebe a ma secretaries ma chairman's line n'ezie n'Idoko eze mmụọ na onwe CSO mbụ Amatas. So na ihe niile dị ebe a kịta bụ nke ekwuru ka a na-eme. Anyị nọkwụzi na-eche ndị mmadụ na-enwekwuzi obi aṅụrị. Anyị nọkwa atalat na-ekwu anyị efosi igwe ndị ọrụ ọ nọkwu Ikemba Nwokoye igwe nke nọkwa n'ihu ya. So na chairman ndị modern market chairman's line ha nọsi ebe a na-esie ha ọha ma enwere udu na-anọghị ebe a ma ndị eke ma ndị amị onye ọbụla nọ pata na ya sọ nnọcha na mọfti ebe a kwa force. So na ya nwa bụ ihe anyị na-ekwu. So ihe anyị na-ekwuzi bụ ndị na-azụ ahịa ha bataba. Yeah, my wonderful people, as that one day happen, the information will break here just now. Now be say they say that this woman we will show you for this video don't call outside Professor Ebukobi, say make him come, say the prophecy wey him give concerning family don't finally scatter in family. No be small thing. Now come say this one day happen. They say yes, so may you watch the video before we come back and continue. Ndị ọma na-ege m ntị, ekele m unu. Onye ọbụla gị na nke oshiri biko no asị ọkọkọba anụ ọhịa ya jee n'oshishi na-eshicha ya, ọkọba mmadụ ya jekwu mmadụ ibe ya akọọ ya.
ihe ji agwọ ekwu okwu na biko bụ na etu o si wee dịrị m o juru m anya amarọ m ebe m ga-esi na-akọ amụma Ebuka buru na be m brọda Ebuka Obi buru na be m o were jidobe m tie pịapịa ka a nọ n'ute ya ma egbu amụma na 2021 ka o buru nke izizi nwunye nwa m nwatakịrị alụtara n'Enugu steeti ọ na ha akọ ya n'ahụ mgbe ọ bịara be m o bu ahụ ya dị mma were bata be m mana emechaa nwatakịrị na ihe ha mere nwata na ahụ ya niile na-asọ oyi the time gwụ m ike a na-akọkwana ya enweghị mgbe m bụ n'uche ụdị ihe dị etu bụ na be di m ma ọ bụ na ọmụmụ ka aha ji ebodo mere ihe nwa nwata na-agabiga ihe aha kamgbe aha amaghị m ihe ọ bụ sinsi nne jiri mụ m esi na Christian family amarọ m ife bụ ọgwụ atụra ibere ime atụra ịma ya bụrụ ore ọ Chineke ka m na-ekpere si nso ụwa m mkpa n'ime enwere m ije ozi Chineke minista ka m bụ ihe a were na-ahịọ asị na amụma Ebuka na-ebu na 2021 na ọ na-aga n'ebe m nọ nwa m nwoke nke ịtọ na nwoke were na-ajụ ya sị ya na ihe mere na ya kpọ aha ya kpọ ya asị ya ha akpa aha na ọkpa aha o ji etisa famili mana o tisagonu famili weda ma ọ kpara aha ma ọ kpa ha aha n'ute ọrịa aha ka m na-akpọba m nwa m aha akwụkwọ ya juru ọnụ ya gwa m na ọ bụ nwunye ya ọfe na ọ bụ m mere ihe a otu ebere ya na mma ya adịghị n'ụdị ihe a at last ha niile ekwekọrịtazie na ọ mụ mere ọ nwere ife mma ka mgbe nne jiri mụ m Ebuka Obi onye amụma ka ọ wee nwee ndị amụma nọ n'ụwa bụkwa ndị kakwa Ebuka n'afọ iru m ha jụkwa Chineke ajụjụ m onwe nke m na-eme na nzuzo ha mee ka ọ pụta ihe ha chikwa etu na nshi ekwu ya postu kwa na-asị na nwaanyị a ọ bụ omenye onwere ife mma agwọ were para bịa n'ebe m nọ amarọ m onwere ife ọbụla mma ọ bụrụ na ejecha ihe niile eji eje asa ọmụmụ Ebuka afụ m ya a na-agosi ya na ọmụmụ a mere ihe a ụmụ were okwute tụwo nna onwere ife mma emejọbeghị nwoke n'ụwa emejọbeghị nwaanyị n'ụwa a na-ebudo m ụdị ihe a ọnọdụ a nọ kịta emeghị nwa m na-ajụ ese m anọ m na-ata afọ a na-ayọ ndị mmadụ enyemaka ha na-enyere m aka o were buzie nke ikpeazụ o buziri ebuzie bụ nke tere ofe abụdị ji wee rakwa eze ụmụ niile bụrụ ọkụọ m ihe nji nwoke nọ nwaanyị ịtọ ha mụchana di ọ nke nwaanyị ọdụ nwa na nke nwaanyị nke nwoke ọdụ nwa bụ ndị ha na-abụ ka m bịara ha akpọrọ m sị mgbogote kama m ji anwụ ebe ahụ anụghị onye na-ajụ ese m were gbogote sọsọ Chineke ka m tụkwasịrị obi ọya maka obi mmadụ dọ ọ bụrụ amara Chineke anwụgo m ite ọya ute ibu m bụ karịrị m mana agbakọtara m azụ onwere onye na-ajụ ese m ha asị nke dị ọkpara ntara afụ niile ntara n'ebe ọ nọ ma ya bụrụ na ọkụ ụmụachi ibe ya nwa ihe ọsọ ma akpọzikwana na fon ma ọ bụ ajọ nne na nwanne enwe ka ọ kọchara ya akụkọ m ma akpọzina ya ma bụrụ ezigbo nne just like that enweghị ụdị voice note m etebere ha ọdasanya asa ọdajụ ese m since ahụ ka m nọ n'ọnọdụ a biko nyere m aka Igbo ndị ọma na-anụ olu m biko nyere m aka gbasa ozu a ụwa niile ha ka ha nyere m aka ka okwu a ruo Ebuka ntị ka Ebuka mara ihe ọ ga-eme na famili m ọ ga-akpọ anyị akpọ anyị nọrọzie nso were bubezie amụma niile na-akọ nke onye na-eme ụdọ anyị anya ebe okweghị ekwu onye mere ụlọ na-agba ọkụ ụlọ niile na-atụ aka sọ n'ebe nnọkọ Ebuka na-atụ aka ọrụ n'ihe mma ihe nchọrọ bụkwa unu nyere m aka ka ozi a ruo Ebuka ntị ka nke bụ eziokwu pụta ihe ka ha mara ebe a na-anọ na-egwukwe n'ọtụtụ mkpụrụ obi ebe ahụ unu na-ele m enweghị ihe egwu fọziri m
ma ndị be nna m ma onye ọbụla oriri onye ọbụla ọnụ relation niile fugoro ihe a oriri ha ọnụ ma ndị na-akpọ ụmụ a na-ajụ ha sị gịnị ewụkwana ihe nke a so biko nụ onwekwe ihe egbufọrọ m egbuchago m ole eji egbu m jọsọ ndụ bụ na Chineke aka Chineke dị n'arụ m ọ bụrụ na Chineke mee amara ndị ndụ nke bụ eziokwu ha were pụta ihe m kelee Chukwu ayịyọ ka m na-ayọ ọnụ biko nyere m aka maka mmụọ bụ the whole world hụrụ ya nya ka m ji ebekwu akwa na-ayọ ọnụ ka unu nyere m aka ka the whole world nyekwara m aka bugakwara ya ozi a ka a mara ihe a ga-eme ka eziokwu pụta ihe nye nchọgụ ka eziokwu pụta ihe okpendị bụ na peace nwere onye mụ na nwa mụ na ya na-adọ ndọrọ ndọrọ ofu nwa ka di mbụ sọnsọ ofu nwa ka ọ bụ ofu nwoke na ofu nwaanyị ka nne ya mụta ya nwụọ sọ mụ na ụmụ m bi n'ebe ahụ di m nọ n'ụlọ anyị gbabara mbọ rụta ụlọ emeghị oke iburu ọzọ bi ebe ahụ ọsọ m ebure na-akọ ihe na biko nyere m aka ọ bụrụ na onye zụmazụcha ya gbuo ha amaghị egbube ụlọ ma amarọ m nyere m aka n'ebe Ebuka Obi nọ agbana m mbọ niile m ga-agba chi east ebe m na-arịa ihe ahụ mbụ ihe a na-ahịọ mburu ọkpa ma were bịaba ebe ahụ bịaruo yọba ha anaghị m akwụnwe ọtọ oche ka m nọ na-ayọ ha ka ha nyere m aka ka m fụ Ebuka Obi ka m mara ihe na-ahịọ be m na ama o buru bịa ma etichakwa anafe nke o buru na 2021 aha m dara n'ọya emeghị onye kwere m oji ahụ Ebuka Obi ihe na-emekwu na ministrị ya bụ ihe ndị abịa kọba na-ayọ ha na-ebe kpọcha m oke iburu ibe m tụkodoro ime nwa na-akọwara ya chelekwe ihe na-eme na be m ya nyere m aka dịbụmanụ kwete m ihe o metiri ha agbachi mitin ya chi ibe azụ anọ nke a ya akwụọ 11 o'clock nke abalị emezighị onye nọ na ministrị ya ndị ga-enyere m aka werela ọ mmadụ gbara moto were kpọta m ebe ahụ jiri ọnwụwa naira mkpozie nwa mma n'ebe ahụ kụwacha na ya were 500 nye m sị m mụ lawa ọkwa etu a ha ekwere nwanne nwoke mma itiri si Chineke emegoro m ma ọ bụrụ nwanne ka uji nwanyị nkọwara ya na ọ bụrụ amụma ka m o ji wee bịa ma ọ nyere ya efe ka ya ọfụ ndị ọzọ na ya anaghị ebu amụma mụ mara onye bụrụ m amụma mụ chọba ya ntị enyere m aka ka m fụ Ebuka sị ụdị ya abụọkwana ihe a na-eme expose ọ tụpụtara ma ọ pụtara ya ka ya ọfụ ndị mmadụ eji nna akwa niile m na-ebe were bịa ebe ahụ ọ tụpụrụ m ọnụ nnọga ebe ahụ yọga ha ekwu n'aka ndị mmadụ enweghị onye nyere m n'aka ndị ọrụ ya niile enweghị onye nyere m ma onye na-ahụ maka testimony abakwunye ya ka ọ bara ya ihe a abụghị testimony ma ọ gaba ọ bụ ihe a na-enye na testimony enwere onye chọrọ inyere m aka ka m fụ Ebuka mgbe ebe ahụ laghachigabakwa ebe a na-agwụ na east nọrọkwa na east nke bụ ebelebe were gbujie ha niile bụla ọkụchazie na fonu so n'ime ụmụ ịsa ahụ ha ncha bicha Lagos atụ ofu nke dị ọkpara n'obodo oyibo ọsọ ịbụa bịara sinsi aha n'obodo a enweghị onye n'ime ha kọrọ na fon ma ha afọ ịbịa fon ha blọkụ mkpọkpụ ha blọkụchara na fon nyere m aka nweghị ihe mma m ga-eme ọkwa ole aka ike nha nyere m aka biko ka a dọwa okwu agba amara nke bụ eziokwu ọ sị eziokwu ahụ bụ ihe m na-achọ ka ọ pụta ihe ọha naanị ka ọha na n'ọnụ biko Igbo ndị ọma na-ege m ntị ole a ka ọha n'ọnụ ekele dịrị ọnụ n'aha Jizọs amen. My people, na so we see am, now we bring am come give una. As we dey talk this one, they say that the police don come outside come talk say that IPOB na dem go break inside that prison wey dey for Owerri that time. IPOB don come outside come tell dem say no be dem and na fake news na be that. As e dey happen now, say me bring am come give una. Abeg make you share this video n'olu Igbo ọkwa tụsa ya. Onye tụsara ya support kuna nwanne tụsara the video tụsara ya ka ihe na-elekwe na rapia tụsara ya nwanne ka ya na-aga. Okay my people, as e dey hot to and now say me bring am, make you make sure say you contribute put for inside this video by writing your own opinion for inside
comment section, and don't forget to subscribe to our YouTube channel and also follow all our social media handles. Thank you.